onye isi oche otu kansụl ndị eze ọdịnala n'ime Anambra steeti ma bụrụ igwe obosi igwe Chidubem Iweka na-agba ndị ntorobịa enwere na mpaghara South East ebe ala Igbo ume ka ha gbaa mbọ sonye n'ohere ịbanye n'ọrụ amị nke na-aga n'ihu ugbu a. Nke a ga-enyekwazi ha ka bụ ndị nwere ọrụ ma bụrụ ndị na-anọchitekwazi anya ala Igbo. Ka anyị sonyere Emmanuel Okonkwo maka akụkọ ahụ n'uju. Igwe Iweka onye kpọrọ oku a n'oge ihe mmemme ndị amị si Abuja wee bịa chịkọbara nye ndị ntorobịa Anambra steeti ọkachasị ndị ndu ntorobịa nakwazi ndị eji okwu ha agba izu n'obodo dị iche iche dị na Anambra steeti na obi gọọmenti dị n'Awka kwara nnarịrị na ndị South East adịghị esonye ọ ga-na-ewe ndị amị n'ala Nigeria n'ọlụ ebe ndị ọzọ nọchasị na mpaghara ndị ọzọ dịka n'ugwu Hausa na-eweziri ọnọdụ ndị Igbo ebe ọ kọrọ na ọ bụ ụdị ihe dị otu a bụ nnọọ nke na-ebute mkpachapụ a na-akpachapụ ndị Igbo na Nigeria n'ụbọchị taa dịka ndị Igbo na-enweghị ndị na-anọchite anya ha n'ogogo dị iche iche ọkachasị n'ụlọ ọrụ nchekwa akpọrọ amị na ndị ọzọ. Ya bụ onye ji ọkwa Anambra State Traditional Rulers Council Chairman bụ Igwe Iweka chetara ndị ntorobịa South East mkpa ọ dị ha ịga were ogogo lulu ha n'alaka niile nke Nigeria na-atụghị egwu ọbụla. Site n'Awka, abụ m Emmanuel Okonkwo.